Ojiwu pụtali na election Odejulu Walajanna Idijomma Walajanna Idijom Abia Iyo Ewuro Gowanu pụtali na election Abiola pụtali election Onye dala akwụkwọ onye wulo onye jụla ese yemụ Igbo mụrụ osisi na-ekwu nwoke n'anya mkpụrụ na-akpụrụ ibe yi isi ojikwa menele isho ụmụnne m asị na ojikwa butela agha ewe nụsi anyị anụsi ọgụ ndị Igbo ọchịchị eludu Yakubu Gowon merele 3R ụmụnne m emego rehabilitation anyị kwe mee reconstruction anyị kwe ọgbọdụlụ reconciliation ụmụnne m we never reconcile we didn't reconcile we haven't reconciled we never reconcile we didn't reconcile we haven't reconciled Warajanna Idijom Abia Iyo Aba ewe mezie nya bụ election Babangida weju wee bute akata unu wee debe akwụkwọ iyo Aba ndị na-ede akwụkwọ wee debe akwụkwọ Gọva Southern Nigeria ya bụ Southern Nigeria ka m na-ajụ obidolu na June 12 ụmụnne m ya bụ Southern Nigeria ka m na-ajụ obidolu na June 12 oge na-ebu ndị Igbo bagụ na-ebusie ndị Igbo agha akwụsị ebusie ndị Igbo agha wee bido omelanyi melodogwu omelanyi melodike ye mmụ Igbo mụrụ osisi na-egburu nwoke n'anya ugboro na-abụrụ kedu ibe unu na-agbazili kedu ibe unu na-agbala ọsọ ye ndị Igbo bi na Lagos unu agbazi n'ọsọ ụmụ na-ego mọbụ soja iyo Abia never believe a soldier ndị polisi na civilian no be soldier ịmabọle na soja na-amụrụ amụrụ soja no dey run unu lue una fọm ego mọbụ soja kedu ibe unu na-agbazila ọsọ kedu ibe unu na-ebulu ibe unu bulu kedu ibe unu na-eje dị unu gbasi ọsọ maka asị na unu agbabuwa ọsọ Abiola unu agbawa ọsọ alaye ọgwa mmadụ bụ alaye ọgwa mmadụ bụ alaye kedu ibe unu na-agbazili sidulekezi emene nsube mmegbu niile na-emegbu ndị Igbo ka m na-ajụ nwere onye dere akwụkwọ nwere onye kwuru okwu nwere onye dere akwụkwọ
mmegbu na-emegbu ndị okoro ka m na-achụ onweli ndị kwuru okwu onweli ndị dere akwụkwọ onweli ndị bụzila okwu ebula ozu nwa onye ọzọ n'isi ọ dịka efufu nkụ ma mgbe eji bụrụ nke gị dị na onye ọbụzi mmadụ kedu ibe unu na-agwali omelanyị imelu odogwu omelanyị imelu dike omelanyị imelu odogwu abịa ejiri ọnụ eme kọkọkọkọ I love Babangida I like Babangida I love Babangida na-emele komọkụ soja Babangida keli ndị Igbo ịnọ Babangida keli ndị Igbo ịnọ nwanyị mele ọka hedịkwọta ya mele achala hedịkwọta ọdịnihu nne m ya mele asaba hedịkwọta ụmụnne m I love Babangida me like Babangida I love Babangida amị na-ekwusiri okwu si na nye egwu ọzọ odezulu ndị nkwute you can never finish a soldier irijomma marajomma irijomma marajomma irijomma marajomma irijo abịa odezulu mmadụ abụghịkwa na Abacha maka gịnị na Abacha abịali ndozi Abacha abịali mmezi Abacha abịali ndozi Abacha abịali ndozi Abacha abịali mmekwe Abacha abịali ndozi kedu ka ọkụkụ si razi onye egwu n'ihe n'aka tupu ọbali itoolu ụmụnne m Abacha abịali ndokwe Abacha abịali mmezi Abacha abịali ndozi obodo Chigi atọ eze n'ugbo Chigi atọ nwa eze n'ugbo atọ 1000 n'ugbo na-akasi iwe ọnụ ugbo niile ọ na-emebe ego na-afọ ndụ ya na ochi dị mmadụ ka obodo alụsị ndị Aba gara niile ndị Zulu bana Chigi Emeka Emeka Udenza ọba ndị ọba niile ọba na-aba Bandezi Nigeria Limited Chigi Okechukwu injinia Okechukwu ọka wee Yeza Mali n'Ogechi onye iritedu ọmụ kwuli ya ọna Ibanwu ji wela incident wee buwe Okechukwu ọ bụ na oji ọya wee bịa ha ga-eburu ya jego obodo oyibo ọnwụ wezi ụwọlụ bịazie wela incident igwe Okechukwu atọnweze n'ugbo onye karịsịrị ndị njikọ ọka niile Chigi Modisi mmadụ bụ uko n'ala ndị Zubeni Chigi Boye Ezeli nne ego nwa bụ ose n'ọdịsa ya Ezeli na-akpọ ka anyị nwere n'ime ọdịsa ka ngwuwe Ezeli ọdịcha Ezeli adaji Ezeli iyo aba Chigi Frankie Obi ide akụlụ ụlọ ndị agwụrụ gbagburu Managing Director Frank Obi Nigeria Limited onye na-emebe White House otu ụdịrị nke anyị na-ahụ idakụlụ ụlọ ya Chigi abụọ n'ike ya zapụta na n'ike